Afọmanụ a sị ka mmụọ niile na-anara aja na oke na afọ nara aja na ọjị niile anyị wara gọrọ n'ụbọchị tata. Anyị sị ka ihe ọma merụ nwoke merụ nwaanyị. Onye sị na ife anyị na-eme agba enwe isi, were isi onye a tinye ka o nwee isi ise. Aka m bụkwa onye nke gị, Ugochi tubelu Oraifite Nwa Adama. Anyị na-akpụ arụ. Abụ m onye mgbasa ozi ọdịnala Igbo. Ihe ndị maka ya bịa n'ụbọchị taa ka nkọwara ndị mmadụ ihe bụ ụchụ ya na ịsa ụchụ. Gịnị bụ ụchụ? Ụchụ bụ negative energy. Adị ụzọ ụchụ na-abụ enwere ụchụ mmụọ na ụchụ mmadụ. Ụchụ mmadụ dị ize ịsachapụ. Ụchụ mmadụ bụ o nwere ụmụ afịfịa dị iche iche na mgbọrọgwụ. Enwere ike isukọ ọnụ were enye mmadụ ọsa ahụ, o gbuchapụ ụchụ. Ana m ekwu maka ụchụ mmadụ. Ụchụ mmadụ ị nwekwara ike iyuzu ose ọjị were dụchapụ ya. Ị nwekwara ike iji uzu uriem, that is nwa obere ọkụkọ some days old, wee dụchapụ ụchụ mmadụ. Ị nwekwara ike iji akwa ọkụkọ Igbo wee dụchacha ahụ gị, dụchapụ ya. Then ka bụ ụchụ mmadụ, and o depend na the level of ụchụ. Maka na o nwere ike ifu onye a gbara ụchụ gị na-emekọ ihe maka na ụchụ na-efe efe. Then mana ihe nchọrọ ịkọwa dị ya taa bụ ụchụ mmụọ. Ụchụ mmụọ, ị bụrụ onye a gbara ụchụ mmụọ ma mmụọ gbara ụchụ maka ihi one thing or the other, ihe nke maọbụ ihe nke ọzọ, ọdịnarị ụmụ ihe ndị a m kwuru ama awụchapụ ya. Ụchụ mmụọ nwere ọrụ a ya alụ, ọrụ mmụọ a ga-alụ. Ma onye nwere ikikere eji arụ ya, especially anyị nwabụ ndị na-agbụ alụ na-arụ ọrụ ịsa ụchụ ka o wee gazie. Ụchụ dị responsible maka ụfọdụ ndị mmadụ nwere ike ịsị n'onwego ndị dibịa rụrụ ha ọrụ, n'onwego ndị ekpere rụrụ ha ọrụ. Dịka m kwuru mgbe e kwuru na onye akpọrọ ọrụ bụ onye akpọrọ ọrụ, weda ma onye ahụ ọ na-arụ n'ụka ma ọ na-arụ na ọdịnala. Mana ọ bụrụ mmadụ niile ka a na-eme ala awụ akpọ ha ọrụ ka ha tọọ etu ụka. Mana ịkpata mụnwa na onwe m personally wee sị na mama alụ n'ụka bụ ndị achọrọ m. Ana m achọ onye chi ịza akpa ya za akpa, onye chi ịza koro ya za koro. Ọ dịrọ mma mmadụ ịza akpa koro. Ọ bụrụ na ije na ọdịnala, onwe ka example, onye na-enwe ike sị gị n'ụka, ịbịa n'ụka onwe ike nye 7 days fasting or 14 days fasting or 21 days bọsịsọrọ ya. Onwe ka ọsịghi m ka ibu ọnụ 6 to 12. And ọ ma na nsogbu ị nwere abụrụ ihe a ga-ekpeta na ekpere. Ihe ọ ga-eme bụ ọbịa n'ọdịnala were ihe ọdịnala, maka na onye akpọrọ ọrụ ka ọ bụ kwubie okwu were ọdịnala wee lụọ ya, ọ gaa. Gị nwa na onwe gịzi dị ụtọ n'efu na ihe emere ụbara, iburuzie ji na ọkụkọ bịa na n'ụlọ ọgbakọ ya, bịa tụọrụ Chineke mma. Mana anya nwa na onwe ya ma na ọlụlụ ka ọ lụrụ ya n'usoro ọdịnala wee gaa. Ị ghọtara ya? Fọm nwa adị m afụta ya na mmadụ ịghọrị onwe ya. So maka ihe ya dị ụtọ na ọdịnala bụ original. Yes, mbịa akọwala gị, ọ bụrụ nke anyị alụ ọrụ, ọ bụrụ nke anyị ekwubie n'okwu, mana ọ bụrụ nsị gị ji ekpewe ekpere then si n'azụ je lụọ ya, mba. So onye ka m ji eme n'ụdị ọdịnala, maka na ọdịnala bụ original. Ọdịnala nwekwa faster approach, maka na ọ nwere ọtụtụ ọrụ ya abụ na ị na-alụ. Ihe ị na-edewu ka igboro mmụọ anụ, gwa ha ihe ha ga-eme, eme ya. Then ihe nji wee kwuo maka ụchụ, isiokwu nta bụ ụchụ mmụọ
n'idi na-aga alụ ọrụ. Example, o nwere ọrụ anyị abụ na-alụ agha alụ gị. Ọjị ya adị ya, urie m ga-adị ya, akwa ọkụkọ Igbo ya adị ya. Ọkụkọ ị ga-ejikwa wee gbara isi onwe gị jaize. Ọ bụrụ na arụcha ọrụ ụchụ, rụcha ọrụ ụchụ maka onye nwere ọfọ, nwere oke ọfọ eji arụ ya, dịka anyị nwe na-akpụ alụ, enwere ọfọ eji ekwubi okwu, ọfọ achara acha. Iwere rụcha ọrụ ụchụ ahụ iwe kwubi okwu ka ọ na-etu ya isi wee rụ ya, na-etu a ka o si wee dị, maka na ekere ọrụ eke. Ọ bụrụ dibịa niile na-arụ ọrụ ụchụ rụta ya, ọsọ ndị na-akpụ alụ ga-alụwa ọrụ ụchụ. Mana ọ bụrụ na ụchụ mmụọ gbara gị, ọ na-afịa ahụ nwụchapụ, belụsọ na onye ma anya ya mara ka esi arụ ya. Ọ rụchaa ya, ọ gbaa gị onwe, that is bụrụ that kọsụ anwa bunye n'ime anụmanụ. Onwe nke a ga-eji ọkọrọ, onwe nke a ga-eji ewu ma ọ bụ atụrụ wee lụ. Arụcha ya dị egbu ya egbu, ebupụ ya n'ogologo ụzọ, ebupụ ya n'ogologo ụzọ. Example, ka m lụtara gị ihe ị ga-eji maatụ. O nwere ebe a gwara n'akwụkwọ ndị ụka ọbịa, ewee sị na nwere mmụọ ọjọọ nwa jere ịchụpụ. Ewee sị mmụọ ọjọọ a kedu ebe ha, mmụọ ọjọọ a wee sị onye na-achụpụ ha kedu ebe ha ga-aba. O wee sị ha banye n'ime igwe ezi. Ewee sị na according to akụkọ akọ na akwụkwọ ndị ụka ọbịa, igwe ezi niile a wee nuwe wee banye na mmiri, mmiri wee gbagbuo fa. Mana ihe m chọrọ iweta etu a bụ ka ịfụ na enwere ike iji anịmadụ wee gbaa onwe. Mana etu esi arụ ya n'ọdịnala, esi arụ ya n'ọdịnala bụ ndị nwere ikikere wee arụchaa ya, wụchapụ ụchụ ka ọ ga-abụ ịchụzi àjà ọga. Onwezi ọrụ dibịa ma ọ bụ onye ọbụla akpọrọ ọrụ rụrụ ọrụcha ọga. Ọtụtụ ndị mmadụ gara akọmplen na onwe ndị lụsịara ha ọrụ ọgarọ. Dịka onye mgbasa ozi ọdịnala Igbo, ụfọdụ na-abịa na my inbox na-asị m na ngwụkwana onye rụrụ ọrụ dị etu a, ma ọ bụ onye kpere ekpere dị etu a, mana ọgarọ. Mana mgbe ụfọdụ wụ na inene, ọ bụrụ na ụchụ bụ ihe dị responsibụl. Ụchụ abụrụ dibịa niile ga-agbatị ya n'afọ. O nwere ụchụ ụfọdụ ya bụ mmadụ mee ọma apụta n'afa. Mana ịma ọnụ nwere ụchụ na-eso ihe dịka onye kere ime, onye mere abọshọn, ọ na ịmara. O nwere ụchụ nwere ike iso na-eso, ọ bụrụ na o nwere ike na-eso onye gburu mmadụ. O nwere ụchụ nwere ike iso ụchụ mmụọ gbara mmadụ. Total, ịmakwa na ndị mmiri na-agba mmadụ ụchụ. O nwere so many things spirit ka ị na-agbanwe ike ịgba mmadụ ụchụ. So onye ọwụ na-agba ụdị afọ a, onye ya afọ n'ọkwa na ụchụ ihe dị responsible. Ewee wụcha ụchụ, ụchụ achaa n'ụzọ, iwee chakezie n'ikuzie n'okwu mmụọ anụ, ịchụọ na aja mmụọ anụ. Ọgwa na agwụchapụ ụchụ anwa, o nwezi ọrụ mmadụ rụrụ n'isi rụcha ọrụ a agazie. Ndewonu, a sị nke ọmaka mere nwoke mere nwaanyị. Aka bụkwa onye nke gị, Ugochi tubelu Oraifite. Inwe ajụjụ, ihe ejikwa afa wee nweta na Facebook. Inwe ajụjụ ọbụla maọbụ ihe ọbụla na-agbagwoju gị anya n'ọdịnala Igbo, maọbụ ihe ọbụla na-agbagwoju gị anya n'ọdịnala, maọbụ ihe mmadụ gwara gị gbasara ọdịnala, maọbụ na ị chọrọ ka anyị gbara gị afa, anyị na-agbakọ afa nke ọma, jụọ m ajụjụ, sendere m ozi na my WhatsApp nọmba 0805 7837 672. Ya gazienụ. Igbo makanụ. Daalụnụ.